EZE Production. Onye walobi akpatego nenu Onye walobi akpatego Onye walobi akpatego nwanne m Onye walobi akpatego Onye walobi akpatego nenu Onye walobi akpatego Onye walobi akpatego nwanne m Onye walobi akpatego Abale monde mmanụ onye bụ na chụnego ega mmata Ịma na money stop nonsense N'ọbịa ka mụ na-ekwu Obo ne batego no bodo yi nena nya no bodo ya firu yi Toro chimulama Toro chimulama Eze nando na wali Toro chimulama Na mugu le boboli Ata ki batego no nena nya no bodo firu ya Maka gino Ego keja chamusu Ego keja chuka Ego keja chumilo Obo ni butegi gwa Enanya n'obo na kule aka Nwanne m ị ga-enwe obi ka eji ebute ga-ebute Eze Nando na walele Eze Nando na gba Mami ve mmemme nwa Mmetu ụwa mma Ime mma n'ụwa kulili Ime njọ n'ụwa gakọ Eme echi m na mme Mana nna ndị ochi m Ana mma ndị ochi m Ana mma ya ochi m ndụ Tena adị isi ike Tena adị isi ike Ịma na gịnị ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu Nne m erechi m n'mme erechi m n'mme Ihe Chukwu kwuru ga-eme ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu erechi m n'mme N'ọbịa aka nje ekwube N'ọbịa aka nje ekwube Onye bụ nna baba mbụ Ịbụ nwoke nwanne m baba mbụ Ịbụ nwanyị nwanne m baba mbụ Ọ bụ na ibute gị igwe nena anya n'obodo ya firu yi Onye walobi akpatego Eze Nando na gwa na-echi m Onye walobi akpatego Ịma na mụ kwuru Nwoke adịrị oke ibe ya nena anya na ọ na-agwa gwarị nne Nwoke adịrị oke ibe ya nena anya na ọ na-agwa gwa nche nne Ndị ma ya ochi mụ Ya na-elu eze anya Ibe nna ya ochi mụ Ya na-ele eze anya Maka egwu a nena anya na m na-akwakwu ya Nena anya na m na-akwakwu ya Agbalị m ụmụnne m Fọlọ te m n'egwu a Maka gịnụ Maka mmadụ oke na-eji mma na ụmụnne m Mmanụ ebu na bịa zụrụ azụ N'ọbụ mmanụ ebu na bịa zụrụ Nwanne ozu nne na nwa ozu ahụ Nwanne ozu nne na-ebucha ozu ahụ Ozu nwụrụ ezi ọhịa naba N'ọbịa aka na-ekwuo ụmụnna m ụfọ ha na-eme Eze Nando na-agwa na-echi m n'mme Eze Nando na-agwa na-echi m n'mme Ewuru m ụmụnna m Nne nwanyị iyi mkpume bịa tụrụ m ụzụ egwu Nne nwanyị iyi mkpume bịa tụrụ m ụzụ egwu Eze Nando na-agwa Ana ịgba anyị alụsị na-enye nkịta Bịa tụlụ m ụzụ egwu Ọra mmụọ nọ n'arọ Unu bịa tụlụ m ụzụ Eze Nando na-agwa erechi m Ara ikwu na m ara agwọ Bịa tụlụ m ụzụ egwu Mmiri ikwu na m bịa tụlụ m ụzụ egwu Eze Nando n'ọgba egwu Aja na ukwu na ndọ Bịa tụlụ m ụzụ egwu Eze Nando na-akwalele Aja na bube gị bịa tụlụ m ụzụ egwu Eze Nando na-akwalele Na ndị akwụkwọ na-atọ Unu bịa tụlụ m ụzụ egwu Eze Nando na-akwalele yo Erechi m n'mme Mami ife ga-eme Ọgwadị isi ụwa mma Nwabịa ka ndị agwa akwa m Nwabịa ka ndị eti mkpu m Na lụọ erechi m n'mme Enu ụwa dịze mma Enu ụwa wadịze mma Eze Nando na-agalele Ọ dịgo mmachi m erechi m n'mme Ọ dịwo mma erechi m n'mme
kambule kene kanje kene nwannem nne kene nwannem mbonye kamunebu mbonye kamunebu ogosise na-egbu eze anya omekọta ebumwa ọmụsonye ọmụ high chief honorable ayaka nwoze egbo omekọta ebumwa ogosise na-egbu eze anya ọmụgịrị onye nnazo ọmụgịrị onye nnazo okike onye chukwu telu ugo n'elu mmadụ apụrụ ịna ya ma chacha anyeke nwanne m ha gbaziri m nwanne m weze jidekwe ka iji onye na-eme mma n'obodo n'ọbịa ka ha na-ekwu n'ọbịa ka na-ekwu mme ha gbara m anya ka nwanne m abịara na n'ọbani ọ bụ gị ka eji aga mba ọ bụ gị ka eji aga ọnụ aka na gị nụ ịma na nna gị ya bụ mmasị eziokwu bụ ndụ na ndụ niile ọ na-ekwu ibe chukwu chọrọ achọ anya ka ha ọ na-iwe mmachi ọmụ gị na onye nnazo ọmụ gị na onye nnazo eze na ndụ niile nwere eze na ndụ niile nwere tekene nwanne mayaka ha gbalị mayaka ọrụ n'Igbo maka gịnụ ọ bụ n'isi ka na-acha anya ebighị jidekwa ka iji eji n'ọnụ ndị mmadụ kwụsị mmụọ nke ọchacha maka na gịnụ ịma na Jizọs Kraịst nene anya na-akọdoro ya mana ọ nọ ndụ n'elu ụwa ọ nwụrụ ọnwụ n'isi anyị ka anyị ịwa dị mma ka anyị ịwa n'ize mma maka na Jizọs Kraịst ọ bịali n'elu ụwa ọtụtụ ndị kpọrọ ya sị ọtụtụ ndị kwuru ajọ ndị ọ na-emeli mma nene anya bụ ọkwụdere ya mana o nere anya o ji maka ifi anyị anwụzi ọnwụ ayaka ọbịa ka ndị agba ya okwu tata jidekwa ka iji enene anya na-asị enene anya ibu ụwa na-akọ nwanne m jide ka iji omemma nọ na-emela ọnwụ ya omejọ nọ na-emela ọnwụ ya maka na ọnụ dị mma nene anya nọ ga-adị mma maka na ọnụ dị mma nene anya nọ nwere ibe dị mma ayaka nwanne m enwere chi ụlọ mma ibe mgbala ya ka nwoze egbo ịma na nwosonerebụ izonerebụ fọneba maka gị nụ ị na-emela anyị mma ọ bụ gị ka eji amatụ oyi na ọma mbala omegosi ha bụ nwa anya ka nwoze egbo abịa na anado niile abịa na oyi na ọma mbala ọ bụ gị ka eji eje mba ọ bụ gị ka eji eje mba ọ bụ gị ka eji esi echi ngọ onye si enyi nkọ onye bụ na ọ ga-abụ ife maka na gịnụ ị na-aga n'aka n'anya ị na-emefe obodo na-achọ ọbịa ka eji ekwu ihe maka na osi ngọ na-anachalịkwa aka ya omelije ekwu ibe imeli n'obodo yi n'ọbịa ka eji ekwulu iyi ịlụrụ ọrụ dị mma n'ọbịa ka eji ikwulu iyi ịlụrụ nke dị njọ n'ọbịa ka eji ikwulu iyi ayaka nkịdị isi ike n'ọrụ mmụ nwaanyị ajadu ndị nyere aka bụ akalịla kalụ abịa na be anyị na ndọ ndị na-akwụ ụgwọ ọnwa na-enye bụ akalịla akalị nwanne m ndị nyere ego igwe na-enye bụ akalịla akalụ ayaka nwanne m ndị zigile mgbago na-enye bụ akalịla akalị omekosi bụ nwa mmekwuo na-enwe ya nwanne m ibe mbala aka ka enelu eze anya maka mmadụ ka eji eje obodo mmadụ ebu na bịa zụrụ azụ ọ bụ mmadụ ebu na bịa zụrụ azụ nwanne m omekosi bụ nwa anya ka ha ọ ga-adịle ya mma nwanne m mekosi bụ nwa nwanne m ofosi ise na-egbu eze ada onye ndị esi echi ngọ ịma na egwu a n'ọdị na-akwụrụ imume eke nwanne m maka na egwu a dị nnekwu na-ene anya na ọ dị n'aka ya
egwu nwe jonjo enanya no dị n'aka ya ka tukpeze alụ ka mali ife ga-emere m anya ka nwanne m dalụ ọlụ onye amara ihe mmenụrụ ya mere chimudombe mere chimudombe nwanne m onye amara ihe mma dalụ ife na-arụrụ anyị abalị maja na ugwu na ndụ ebiko onye chebe ihe ha na akwụkwọ na-atọ ejere m ahịa ka aja na buba na-echebe ahịa ka ha na-ebe anyị alụsị na-enye nkịta nwanne m onye echebe ahịa ka Jesus Christ onye nọ n'elu ọgọdị a na-akpụ nnana ejere m ahịa ka ọ na-alụ ibe obodo na-achọ maka gịnụ omelije egwu nke onye ebe ekenye ekwu onye na-alụ ekene ebe ọ na-iwu mmechi eze na eze na ka mbụlụ egwu m ka nkaba ka nje ekene nwanne m ọmụnye ka mụ na-ekwu Chibuzo ngwu ụwa dị egwu nne nwanyị iyi mkpume ọbala tụle dibịa na-agba ọbala ọra Chibuzo ngwu ụwa dị egwu nwatakịrị dibịa mali na nwa nrụ erechimudombe abalị m Chibuzo ya bụ nne nwanyị iyi mkpume elu na iyi mkpume ịma na nne nwanyị iyi mkpume ọ dị nnekwu n'ọmalị mma ọ sala arụ ịpụzi anya ọ na-egbuzi amụma ọ bụ na-efu nne nwanyị iyi mkpume ọ na-egbuzi amụma maka na ụmụaka ya fanọ ya okilikili fabụzi esi eze gwanọdụzi ya n'ezi gwanọdụzi ya nso maka nne nwanyị maka ibe ndị nwere n'anya nọ na-akụrụ ọbara anya abịa na buga nne nwanyị iyi mkpume n'anya nọ dị nnekwuo nwanne m anụ ọ na-iwo mma n'ọbịa ka ndị wee kwuo maka Chibuzo ngwu ụwa dị egwu ọ bụ na nne nwanyị iyi mkpume ebe abụ ka o si wee bịa ebe abụ ka o si wee bịa maka chief late ụwa dị egwu okeke mkpume ọ na-agụ mmụọ mkpụrụ oge zuru ike na ndokwa maka na chief late okeke ụwa dị egwu okeke mkpume ichọgbọrọnụ na nalo niile ivi mere na banye n'anya na aka na nwụ n'anya na aka na nwụọ maka gịnụ ọ bụ melije egwu onye mere ike na-egwu anya odogwu ezuru ịtọ odogwu ezuru ịtọ ife onye meke na-egwu anya onye agbakwara mgba onye chi etielu ngo n'isi onye kwutokwara onye chi etielu ngo n'isi maka na late chifu ụwa dị egwu okeke mkpume ọ bụ dibịa ka o ji kalụsịa ọbịa ka eji egwu ya mana ọ kpọrọ onwe ya Chibuzo nwa m na m agbadago n'anya na ị ga-egbu ọfọ m n'anya na ị ga-egbu ọfọ m Chibuzo ụwa gaba n'anya nna nso ọ na-anya nne ya nso n'ọbịa ka o ji ụwa mụta ọrụ n'ọbịa ka o ji wee bido ije maka gịnụ onye chikwuru okenye ga-agba ya okwu iwe ga-ekwu na mmeze maka na Chibuzo ibe obere ike ji ekwu odogwu onye na-anị ya ọ dịgo mma ụwa dị egwu chifu okeke mkpume na-alụ n'oge adịla ya mma maka na legacy nkikireti na banye n'anya na anyị na kwuo arụ Chimudombe na nne m ọ na-iwo mma abalị m Chibuzo jidekwe ka iji maka na ịkpali na anyị nso n'ọbịa ka o ji wujie ya ọfọ n'aka ọ gbalị gị nwa m Chibuzo dị ga dị ogologo ndụ ọ bụ na achọ m echi ma fụrụ m ị ga-egbu ọfọ ma
n'ọbịa ka o ji ụwa nwụrụ iwe bụlụ ofe dibịa n'ọbịa ka iji wee mebe dibịa olu n'Igbo mara ihe Naijiria mara ihe n'ọbịa ka eji achị bịa pụọ ya bụ nne nwanyị ikpube ọ bụ gị na onye n'ọzọ ọ bụ gị na onye n'ọzọ ọkịka omelije egwu ịma na nna gị kwuru gbogbo ogbo omelije egwu ife ịma n'ọbịa ka ị ga-akọla obodo ọ bụ na ị merụ mma o nwere ife ị ga-akọ onye mere ife onye bụ onye a ga-akọla obodo omelije egwu chibu ụzọ jidekwe ka iji mana ekwe egwu a bụ na ị na-elu eze anya maka nwanne ozu nne na ozu arụ nwanne ozu nne na ozu arụ ozu nwere ezo ya naba tanụ ọ dịwo mma ọ dịwo mma eze na nna gwa erechimụlọmbe erechimụlọmbe ọ dịwo mma chibu ụzọ nwanne m ị na-azụ afịa afịa na-agara ọrụ ya ọfụma ị na-alụ ọrụ ọrụ a na-agara ọrụ ya ọfụma ọ bụ ọrụ ka ị na-atụ ọ na-agara ọrụ ya ọfụma chọba nne nwanyị iyi kpume ya bụ chibu ụzọ nne nwanyị iyi kpume nwoke nke kpume nwa ụwa dị egwu nwamba afọ ya bụ chibu ụzọ icheoke ọfọ ọnụ ọ bụzi nwanyị ahụ nwatakịrị ya bịara ọfọ na ndụ uwe bụrụ ọfọ wawaba n'oge ka eji ekwu odogwu ọ bụ gị na onye nna ọzọ nwanne m ọ dịwo mma chi adịgo mma ọ bụ gịnị ka eji emere m n'egwu a chibuzo daalụ nwanne m daalụ ọrụ onye amali mamali maka ka onye mere n'ọbịa ka nna abụ ụwa anụrụ chimụlọ mma ọ dịgo mma eze na-adọbulu ije ọ bụ ebe ka m bụrụ ije jebe eze na-adọbulu egwu ọ bụ ebe ka m bụrụ egwu jebe arachimụlọ mma ka kene nwanne m maka ọchịlị mma nene anya na ọ ga-achịkwa ya ọzọ nene anya na ọ ga-achịkwa ya ọzọ mbụ onye ka m nnegwu Ifeanyi Chinweze ya bụ Sakam Ifeanyi Sakam Igbo niile ya bụ youth chairman nke ndị obodo mụ na ndụ nke bụ Abube Ifeanyi Chinweze ya bụ youth chairman Abube maka na gị nụ ebe na-alụ ka anyị na-abụ ị na-alụ ibe dị mma ị na-alụ ibe dị mma ọ bụ gị na onye ndị ọzọ onye Chukwu telugo n'elu mmadụ ụwa pụrụ na be ya maka na akpụ m n'ọnụ ọ na-eburu ugo chacha osisi atụrụ anya ọdịda ọ na-adara ada nwanne m Sakam nwanne m Sakam onye nna na ọ ga-adịrị ya mma agbalị m Ifeanyi Chinweze jidekwa ka iji maka mmadụ ka eji eji igba na agbalị m Ifeanyi na-eme ka isi efe maka mmadụ ka afụ n'elu ụwa kwasịza mabana emese na agagwa ụgbọ emese na agagwa ụgbọ ya Ifeanyi Chinweze nwanne m ọ bụ gịnị ka eji emela egwu a eze na nna gboo agbaziri m Sakam ị na-eme mma ị na-achị anya ọfụma nwanne m jidekwe ka iji eziokwu ya na amamife oge ka ị na-achị anya ọfụma Ifeanyi Chinweze Sakam alụ Sakam onye nna na ọ ga-adịrị ya mma alụ ọ na-iwu mma Sakam alụ ọ na-iwu mma Sakam eze na onye nwere obi ya bata ego n'ụwa onye nwere obi ya bata ego n'ụwa eze na-adọbulu egwu ka ngaba obodo ka mụ na-ekwu obodo ka egwu na mbọ ka nkele nwanne m ị na-egbu ajọ ọgwụ na-enye ya ego ọgwụ na-enye ya ego eze dibịa na China Adamma Chieke onye lemagba na China ịlụzili China ndị China gbalụ onye bụ
Obu gị na onye nọ n'azọ, obu gị na onye n'azọ. Ugochitu ele wata, mmadụ apụrụ ịna ya, mmadụ apụrụ ịna ya. Agbaziri m aja mma, eze dibịa na China. Nwa Chieke, nwanne m onye amalighị mma. Ejele m Nsụka na ka eze Ọmọgọ na Nsụka. Ọ bụ gị dum wee jee elulu m Nsụka, elulu m Nsụka. Eze Nando tiri egwu ya, eze Nando tiri egwu ya. Etilele m egwu eze Ọmọgọ na China. Ọ wapụta ọgbọ osonye bụ na-ekwu, ọ bụ onye na-ekwu ọ bụrụ eze Nando. Ọ meele m mma, onye nyere m nnekwu ego si m wele hụ anaba. Ọ bụ gị mere nwanne m Ojama Chieke, onye mere m ọgọ mmelu buru ihe chachale. Maka na gịnụ ife onye mere ka tee obi ka eji egeli, obi ka eji akpata ego akpata. Onye nwere ego, onye nwere obi ebute ego ebute. Maka aja mma iwere oke mkpụrụ obi, ọbịa ka iji bute ego, ọbịa ka iji eme ọgọ. Mana eleleze anya maka gịnụ ịma na egwu a n'ọbịa ka anyị ji nye ebube abụbakụ. Onye mebie nke ya agbata obi amụba ya mụ. Unu na-eleze anya maka mmadụ ka njikwa aka. Enyere m mmadụ ayala ayala, nwunne m vachili nne nnuo. Ojama Chieke, eze mmụọ na China. Dibịa gbọrọ ọgwụ ịgbọrọ na China. N'ọbịa ka eji ekwulu iyi, n'ọbịa ka eji iwe nesi anya. Kwechie gị eze dibịa na China. Maka gịnụ ịgbọrọ mmụ igbo ọgwụ agwelu, ịgbọrọ mmụ igbo ọgwụ nwanne m bụ akwelu na China. Eze dibịa nwanne m denili mụ, nwanne m denili mụ, nwanne m denili mụ. Ọ bụ gị na onye maji kuchu na eze na nwa igbo mma aga mma na obonye ka mụ na-ekwu, obonye ka mụ ji bịa ije. Ka ga-ene nwanne m Lucky Supermarket, Lucky Supermarket. Eze nwa nwa bịa Lucky, maka na gịnụ akala ka gị n'ogbe ego. Ọ bụ gị na onye na-azọ isi kwelu ugbo ga-echilili. Lucky Supermarket, onye nna nne ya iji ka eji eme ọgọ, iji ka eji eme mmacha. Lucky agbazili m Lucky, onye nna jidekwe ka iji neme ka ise mee. Gị na eze na ndị ọ na-adị na mma ọfụma. Lucky nga abịa amasị isi echi eze, ama isi ga-echi eze. N'ọbịa ka nna jụọ onye chikwelu ugbo ga-echilili. Lucky nga abịa ala agba aka ọbara chụle dibịa. Maka gịnụ eluzianị na napọ ebe ahụ ka ịdị mbelisi ọnọdụ, eluonị na napọ ebe ahụ ka ịdị mbelisi ọnọdụ. Ara agba aka, ara agba aka. Ara na agbara kacha chali kama ọ ga-agba aka na obulu iwe bulu ụwa bịa, obulu iwe bulu ụwa bịa. Ara na agbara aka na chacha. Ibe gbazili Lucky, ibe na-esiri ike. Chọba na Lucky nga bịa, ọ na-eme dibịa. Mana ọ bụ na napọ ebe ahụ ka ọ dị mbelisi ọnọdụ. Nanụ ara agba aka, ara agba aka. Lucky nga bịa. Nwata Chimeleze, nwata Chimeleze na nwa. Nanụ ekene mi, ekene mi, nanụ ekene mi nwanne m. Eze Nando na kwalele. Ka a ga-ene nwanne m ndị na-emeli m ọgọ. N'ọbịa ka mụ na-ekwu oke osisi nwe ma gọọmenti na-egbe eze na nwanne m. Alụzie n'Ọnịcha do onwe otu osi dị mkpọmọ na oke osisi, mkpọmọ na oke osisi. Nwanne m nọ na aza ya ọfụma, nwanne m nọ na aza ya ọfụma. Agbazili m eze na egbo dike n'ọgwụ ụlọ
mbosese achọrọ odogi n'ụwa eze na nwanne m ụmụ gị nọ nye nnazọ agbalị gị jide ka iji asị ya jide ka oji onye bụ na-eme mma onye bụ na-eme mma eze na Arochimu ọnọzi nwanne m na titat osozi n'isi ya ịlụzie n'Ọnịcha do panezulu Ọnịcha kwụrụ ọ bụ onye mmeli ya ọ bụ eze na oke osisi onye na ndọba n'ihe na n'ụlọ ya dịleghị mma kedu maka ụwade nwanne m nne ya ya bụ chairman titat ụwade onye na ndọba ihe nwanne eze nne ya ọ bụ na ọgbajuola eze mkpọ ya na votu ọsị m mmụọ gabazi ya n'ikpe amara m onye mele m ka m mekwunyere maka na gị nụ ịma na aka ọnụ nkịtị nene anya na ọ gakwaja mbele nene anya na ọ gakwaja mbele omelije egwu eze na egwu echi m ụlọ mme nne nwa ya nne mmiri m gị gbagote ọ dị iwo mma nne nwa ya nne mmiri m nne m bịa ọ dị iwo mma unu n'igwe chukwu nye bụ eze na ndọ onye ndị mmosi na-agbadolo ọkụ onye ndị mmosi na-agbadolo ọkụ ka gene nwanne m ọ bụ onye ka m na-ekwu onye nna niile ya ọ dị iwo mma Kambulewu ande bisi nando ande bisi nando obonye ke gunna obonye ke gunna bo nene so himu oya kamobi janara nene ya onyisi ibanye obi nwa mama agbazili mobi maka no ingineze obuchukwu dele na akwụkwọ nsọ obi nwanne m agwaziri m obi mbọsọ ọwala iji ego nwoke ji bịa bi ya ego nwoke ji nye m ya na m otigidela egwu ọwa aba n'ụlọ kpekpote mgba jide kpakpute bụ nwere ude ọkwa eze na nnọ kwasị mụ na egwu m nwere ude nene anya na ga-elu ụlọ mụ bole bụ n'ụwa naba ọ bụ na lụsie ụlọ amụla arụbụ na-agụ onye m obi n'isi onye nna nọ ya dịrị ihe mma onye nna nọ ya dịrị ihe mma eze na ndọ na-agwalili eze na ndọ na-agwa ọnọji m ụlọ mme ka kene nwanne m ọ bụ ọzọ nye ka nnekwu ọya aka gị Uchenna ogbonni ya ọya aka gị ọtakechi mere eze na nwa Uchenna ogbonni ya ọya aka obi nwanne m maka na gị na obi nene anya n'unu na dị na mma ọfụma maka na gị na obi unu na mbọ na-eme nwanne ọfụma ibe gwara Uchenna ogbonni ya anwoke ike nyekewe n'unu mmiri ozizo nyesowe n'unu maka na unu na dị na mma maka gịnụ ụtọ mma dị na mba patọrọ ya ọfụma ndị letiekwa n'aka majachali Uchenna ogbonni ya nwanne m ọ na-ego mma ibe gwara Uchenna nwanne m ọghara na-elie gị ya ọ na-enwe obi anwụli ya onye isi ịbanye ya Uchenna ogbonni ya agbaziri m Uchenna eze na nọ n'ozi n'igwe okwu a na-ekwunyere ya tata ikwunyekwolu m maka mmanụ oke na-eji igba na maka gịnụ onye nwe mmadụ akwenye nwe lego ịghọtago Uchenna nwanne m adịgo mma daalụ obi jenara onye nna ọ dịgo mma onye nna ọ dịgo mma eze na n'ọganna maka na gịnụ a na-eliro mmadụ elio onye meka eji ekwu onye n'ụlọ ya Uchenna onye nna nne ya Uchenna nwanne m Uchenna ọnụ a na-alụ onye nna nne ya onye nna nne ya kedu maka oke ọnụ a ekene m unu aja mụbo ịma na ndị bụ ọnụ a fa na-eme ọfụma fa na-eri nwanne ọfụma ibe Chukwu mere unu
chukwu alụkọlụ n'isi unu ndị bụ ọnụ a nwanne m onye ama anọ ga-eme onye ama anọ ga-eme oke nwanne m ọ bụ gị ka chukwu ji bịa mbọ ọ bụ gị ka ji bịa mbọ onye gozi unu obicheri iwu n'ọnụ ekene ka nkene nọọsụ ọfọ bụ mmadụ amata oke chukwu Uchenna ajamopo ọ ga-adịrị ya mma ma nsogbu alụ eze ọ dịwo mmachi ọ dịwo mmachi ọ dịwo mmachi kaina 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 kaina